anyị na-adabata n'ọzọ ebe ọ bụla o si na-ege anyị ntị n'akụkụ ụwa dị iche iche n'ihe mmemme GCK kwa ụbọchị nke taa. N'ezie dịka o si wee dị, ọtụtụ ndị mmadụ na-eleda ọbụladị ike nke dị n'ozi ọma nke Kraịst anya. Mgbe ndị mmadụ taa n'ụwa nke a nọ n'ime ya na-aga n'ihu na-akụzi nkụzi dị iche iche, na-agbaso ọbụladị ihe a na-ahụ anya, ụfọdụ na-achụso ọbụladị ihe a na-efe dịka chi dị iche iche, nwụrụ dị na ha ga-esi ebe a wee nweta ọbụladị nzọpụta nke zuru oke. Ha amataghị ike nke nọ na ozi ọma nke Kraịst dịka ekpughere anyị n'akwụkwọ nsọ. Ụfọdụ na-atụkwasị obi ha n'ihe na-enweghị isi, ihe na-abaghị uru, ihe na-anaghị anapụta mmadụ site na mmehie wee pụọ. Ụfọdụ na-elekwasị anya na ihe ha kpọrọ ihe nke ime mmụọ, mana ihe nke ime mmụọ ahụ esighị n'ebe Chineke nọ wee bịa, n'ihi na ike ekwensu ụkwa ime mmụọ ka ọwụ. Ụfọdụ na-atụkwasị uche na ya ma anaghị enweta nzọpụta. Ha nwere ike nọrọ n'okpukperechi dị iche iche na-eche na ha achọtala Chineke, na-eche na ha na-efe Chineke, mana ha nwetabeghị onye Jizọs Kraịst bụ. Ụbọchị taa, dịka anyị na-ege ntị, dịka onye ọzụzụ atụrụ Kumuyi na-eduru anyị kọwara anyị ike dị n'ozi ọma ahụ, anyị ga-aghọta eziokwu ka anyị ga-esi wee nabata Jizọs Kraịst dịka onye nwe na onye nzọpụta. Gị onwe gị kpọmkwem n'ụbọchị taa, ị ga-enweta nnapụta site n'eluigwe. Anyị na-alaghachi n'ebe anyị malitere, isi iyi nke ndụ, ebe ngọzi si abịa, ebe o si awụkwasị anyị, nke bụ site n'eluigwe. Onweghị ebe ọzọ, onweghị onye ọzọ na-enye ya anyị ma ọ bụghị naanị Chineke Nna n'onwe ya. Ọ bịa mere anyị ji ekpe ekpere sị, Nna anyị nke bi n'eluigwe. Na ndị Efesọs isi mbụ malitere amaokwu nke 3, ọ sị, onye a gọziri agọzi ka ọ bụ Chineke na Nna nke onye nwe Jizọs Kraịst. Nke a bụ ebe ngọzi anyị si abịa, ebe nzọpụta si abịa, ebe ọgwụgwọ nsọ si abịa, ebe ihe ịrịba ama si abịa, ebe ihe ịtụnanya si abịa, ebe ọrụ ebube na ihe ọma ọbụla dị n'ụwa si abịa, ihe ọbụla dị mma na ndụ gị. Onye a gọziri agọzi ka ọ bụ Chineke na Nna nke onye nwe Jizọs Kraịst, onye were ngọzi niile. Asị m na agọziwo gere. Naanị na ị bịara ebe a taa, naanị na ị nwere olileanya na Chineke ga-agọzi gị, ịmara naanị na e nwere Chineke nke nọ n'eluigwe, onye ike niile dị n'aka ya. Ebe mara na e nwere Chineke onye pụrụ ime ihe niile. Naanị na ị mara nke a, ị bụ onye agọziri agọzi, onye gọziworo anyị. Ọ bụghị onye gọziworo ha. Ịma na o nwere ụfọdụ ndị mgbe ha na-anụ akụkọ otuto nke ndị ọzọ, na ha natara ọgwụgwọ nsọ, na ha natara nnapụta, na ha natara ihe ịrịba ama, na ha nwetara ihe ha na-achọ na ndụ ha, ọ ha nwao, ma ugbu a aha gị esorowo n'ime ha. Asị m na iso n'ime ndị ahụ agọziri agọzi, dịka ha na-enweta mpụta ihe nke ike Chineke n'ime ndụ ha. Aha gị so n'ime ya. Aha nke m sokwa n'ime ya. Asị m na aha m so n'ime ya. Onye gọziworo anyị na ngọzi niile ọbụla nke mmụọ nsọ n'ebe dị n'eluigwe n'ime Kraịst. Ajụjụ wee bụrụ, ebe ọ bụ na Chineke na-akpọ gị oku taa, o welie gị anya kpọmkwem wee sị, taa achọrọ m ihicha gị anya mmiri akwa gị niile, achọrọ m igbo mkpa gị niile, achọrọ m ilekọta gị nke ọma, zụọ gị ka nwa, nye gị ndụ ọhụrụ nke karịrị ihe ọbụla i chere ga-eme gị n'ụwa. I wee sị, onye nwe m, ekele dịrị gị n'ihi nke a, ma otu ihe m chọrọ ịma bụ, kedu ka onye a chọrọ ịgọzi m ha o nwekwara ike niile, n'ihi na ọ na-akpọ gị oku taa. Ya mere nsogbu niile nke na-ekwebeghị ogbugbo na ndụ gị, abalị a, ụbọchị taa bụ ụbọchị ogbugbo nke ndụ gị. Ya mere, kedu ka Chineke anyị si dị ike, kedu ka o si dị ukwuu, kedu ka o si dị ebube, Chineke nke eluigwe, Nna anyị nke nọ n'eluigwe. Lee anya na Jeremaya isi 32, Jeremaya isi 32 amaokwu nke 27. Jeremaya isi 32 amaokwu nke 27. Ọ sị, lee mụ onwe m bụ, lee
mụ onwe m bụ Jehova Chineke. Ọ bụrụ na ụkwụ dị gị n'ije dị gị n'ama mgbe niile, ị gaghị anọ n'otu ebe wee lekwasị anya. Dịka anyị na-aga n'ihu n'ozi nke anyị na-anụ n'ụbọchị taa, ihe ndị hirodo, ihe ndị anyị ga-ejide aka bụ ihe mmụta nke anyị nwere. Nke mbụ bụ na oziọma nke anyị na-ekwu maka ya bụ oziọma nke Kraịst, bụ ya bụ ide na ntọala nke ihe niile ọbụla bụ ihe anyị na-enweta n'aka Chineke. N'ezie, anyị kwesịrị ịmata nke ọma na ọ bụ na ntọala nke oziọma na ide nke oziọma ka ihe ndị ọzọ na-adabere bụ ngọzi nke anyị na-enweta n'aka Chineke. Nzọpụta nke anyị na-enweta na mgbapụta na nnapụta nke anyị na-enweta n'aka Chineke, ebe ọ na-adabere bụ n'oziọma nke Kraịst, bụ oziọma nke nzọpụta. Ebe a ka ọ na-ehibe isi. Oziọma Jizọs Kraịst ji wee bịa n'ụwa bụ ebe ike Chineke nọ. O nweghị ike ọzọ pụrụ ime ka onye mmehie wụrụ onye nwegharịrị o wee mara onye kere ya, naanị site na ike ahụ nke dị n'oziọma nke Jizọs Kraịst ji wee bịa n'ụwa. Ya mere, ọ bụrụ na ị na-ege anyị ntị, dịka ige anyị ntị, ọ bụrụ na ị ghọtara ihe a kụziri, ị ga-aghọta na dịka ị na-etinye okwukwe gị n'okwu Chineke a kụziri anyị, ị ga-awụ onye nwegharịrị site n'ime ala obi gị, n'agbanyeghị okpukperechi nọ n'ihe, n'agbanyeghị ụlọ ụka nke ị na-eje. Naanị were okwukwe gị tinye n'okwu Chineke gwara anyị site n'akwụkwọ nsọ, ị ga-ahụta ike Chineke ahụ nke na-ewegharị onye mmehie ọ bụrụ onye nsọ. Ihe ọzọ dị mma ka anyị gbata okwu bụ nke a, na site na ihe anyị nụrụ ugbu a na oziọma chọrọ na ọ ga-amịta mkpụrụ n'ime ndụ anyị, na ọ chọrọ nzaghachi azụ site n'ebe anyị nọ. Akparamagwa anyị nye oziọma anyị nụrụ bụ ihe ga-ekpebi ka oziọma ga-esi wee rụọ ọrụ n'ime ndụ anyị. Ọ bụ na anyị n'oziọma wee gee ntị, wee tinye uche anyị na ya, wee kwere ihe oziọma nke Kraịst a na-ekwu, anyị ga-ahụta na n'ezie nzọpụta nke anyị na-ekwu nke zuru oke ga-abụ ihe anyị ga-enweta. N'ezie, anyị ga-aga n'ihu ka anyị nabata onye nkwusa bụ Kumuyi, onye Chineke ji ezi anyị oziọma, ka ọ kụziere anyị ụzọ anyị ga-esi n'oziọma nke anyị na-anụ wee nweta ngọzi nke Chineke n'ụba. O nwere ndị na-enweghị ohere, ha enweghị oge ọbụla ha ga-eji dere du wee lekwasị anya n'ike nke Chineke, onye pụrụ ime ihe niile. Ma ugbu ọ sị gị cheretụ, enyi m, cheretụ, ya adịla gị ngwa ngwa mgbe niile. Lekwasị anya n'ike nke Chineke, onye nwe anyị. Asị m na ike ahụ ga-arụ ọrụ na ndụ gị. Ugwu niile ọbụla nke dị na ndụ gị a ga-ewezuga ya. Ọ bụrụ na ị nwere ihe ịma aka n'iru ọbụla, ị na-agbagharị ọhịa na ụzọ, ịgbago n'ugwu, gbadata na ndịda, gaa n'aka nri, gaa n'aka ekpe, ma otu abụghị n'ezi, cheretụ, lee ike nke Chineke. Ọ sị, mụ onwe m bụ, ọ sịghị na mbụ ka m bụ, mba, mụ onwe m bụ Jehova Chineke nke anụ arụ niile. Tonu Chineke anyị. Anụ arụ ahụ nke nwere ọrịa kansa, Chineke nke anụ arụ niile. Anụ arụ nke ekwensu bịara dọrie, gwepịa, ọ bụ Chineke nke anụ arụ niile. Anụ arụ ahụ nke na-anwụ anwụ, nke bụ ọdị ndụ ọnwụ ka mma na-esizi usi, ọ bụ Chineke nke anụ arụ niile. Ndụ ga-abịa n'anụ arụ ahụ. Ike ga-esi n'eluigwe bata n'ime anụ arụ ahụ. O wee jụọ ajụjụ sị, ọ dị ihe ọbụla karịrị m ime? Ọnọdụ gị ọ karịrị Chineke? Ndụ gị, nhụju anya gị, ka ụwa si emegbu gị, ihe niile na-achọ na ndụ a, ihe dum ị na-arọ na nrọ, maọbụ ihe ị chere na ị ga-abụ n'ụwa, nye onwe gị, nye ezinụlọ gị, udo nke obi, ezumike nye mkpụrụ obi gị, ṅụrụkwanụ mmiri, were nwayọọ tọgbọ iko. Asị m, nsogbu niile ekwensu na-enye gị n'ụwa, mmadụ na-enye gị n'ụwa, na ezinụlọ gị na anụ arụ gị, n'ebe Chineke nọ, iwezuga ya, ọ karịrị Chineke. Ọ ga-eme ya taa. Lee na amaokwu nke 17, amaokwu 17. Jehova bụ Chineke. Lee anya n'ebe ahụ. Ewo, onye nwanyị Jehova, lee gị onwe gị emewo eluigwe n'ụwa site n'ike ukwuu gị na site n'ogwe aka gị esetere esete. Jeremaya na-eze ajụjụ ahụ Chineke jụrụ sị, ọ dị ihe karịrị m ime? Jeremaya wee sị,
lee anya n'eluigwe wee hụ kpakpando niile gị onwe gị kere ha niile. Lee anya na anyanwụ gị onwe gị kere ya. Lee anya n'ọnwa gị onwe gị kere ya. Dowe ha kwụrụ efete efe n'eluigwe na-agagharị dịka isi chọọ ka ha na-agagharị. Ọ dịghị nke na-ada. Ọ bụrụ na e pụrụ idowe anyanwụ, ọnwa, kpakpando n'okporo ụzọ nke ha na-aga. Ọ bụrụ na e pụrụ idowe oke osimiri n'ebe isi ya nọrọ n'ebe ahụ puku kwuru puku afọ niile ndị a. Onye nwe anyị, site n'ike gị dị ukwuu ka ị gbasara ihe niile a ha wee nọrọ n'ọnọdụ ha. Ọ dịghị ihe karịrị gị ime na ndụ gị taa. Ọ dịghị ihe karịrị Chineke ime n'ezinụlọ gị taa. Ọ dịghị ihe karịrị Chineke ime. O wee sị, ọnọdụ m, omume m, ka m si akpa agwa adịghị m mma. Ana m agba mbọ ka m gbanwee, mkpebicha m laghachikwa azụ. Achọrọ m ịbụ ezigbo mmadụ, ezigbo nwa agbọghọbịa, ezigbo nwa okorobịa, ezigbo di, ezigbo nwaanyị, ezigbo nwunye na ezinụlọ, ezigbo onye na-arụ ọrụ n'ụzọ niile. Agbaliwo m ike m, nwa oke m. Taa Jehova ga-emere gị ya. Enyi m, aha m bụ Paul Baloch. Ị na-ekiri GCK kwa ụbọchị gị na dọkịta Kumuyi. N'ezie, dịka o si wee dị, ike Chineke nna gbadatara site n'eluigwe n'ebe ọ dị ukwuu wee metụ ndụ onye ngwụra nke onye mgbasa oziọma Kumuyi gwara ya maka ya aka, nakwa mmadụ abụọ bụ ndị kwere akụkọ oluto iji wee weta mgbanwe n'ime ndụ ha. Otu aka ọ dị n'ụbọchị taa, n'ihi na Chineke agbanwebe. Ike Chineke ka dịkwa. Ọ dị njikere ịkpọtata n'ozuzu oke maka imetụ anyị aka n'ebe ọbụla anyị nwere mkpa n'ụbọchị taa. Chineke ka na-agakwa njem na-emetụ mmadụ dị iche iche aka. Dịka ị nụrụ aka ọgbaama, onye ọzọ anyị na-eche ka ya na akụkọ ọgbaama nke ya bụ gị onwe gị, nwanne nwoke, nwanne nwaanyị. Ana m asị ka ị were okwukwe gị wee tinye n'okwu Chineke dịka onye ọzọ atụrụ Kumuyi na-abịa ugbu a igosi anyị okwu Chineke. Bulite obi gị, tinye okwe n'okwu Chineke dịka ị na-anụ ya. Ị ga-ahụta na okwu Chineke ga-eme ihe arịba ama na ndụ gị. Akụkọ ọgbaama nke ọzọ wee bụrụ nke gị. Dịka iguzo ọtọ n'ebe ahụ, achọrọ m ikpere gị ekpere. Welite aka gị elu ugbu a. Chineke nke eluigwe, anyị na-akpọku gị n'aha Jizọs. Ịbụ Chineke hụrụ ụmụ ya n'anya. Ịbụ Chineke dị ebube, onye si anyị lekwasị gị anya elu ụwa niile mmadụ bi. Na ị ga-azọpụta anyị, na ị ga-agbaghara anyị mmehie anyị. Ya mere Chineke, nye nwanna nwoke, nye nwanna nwaanyị, nye nwa okorobịa, nye nwa agbọghọbịa, mmadụ ndị agadi nọ n'ebe a. Ana m ekpe ekpere n'isi mmadụ niile. Onye nwaanyị, ka inye ha mgbapụta nke mkpụrụ obi ha ugbu a n'aha Jizọs. Gbaghara ha mmehie ha niile. Wezuga amamikpe nke mmehie, wezuga ịta ụta nke dị n'obi ha. Nye ha nzọpụta na ọṅụ nke nzọpụta n'aha Jizọs. Ana m akpọku gị Chineke, ka udo nke ya na nzọpụta si abịa ruo ka mmiri n'ime obi ha. Owuwe anya nke nzọpụta nye ya onye ihu na onye azụ ugbu a, na-enweghị onye na-agabiga. Onye ọbụla nke na-abịakwute gị ka ị kwuru na ị gaghị achụpụ ya ma ọlị n'ihi ihe ọbụla. Ya mere Chineke anyị, nabata ha niile. Onye ọbụla nke na-abịakwute gị, onye ọbụla nke na-akpọku aha onye nwaanyị Jizọs Kraịst, zọpụta ya. Ekele dịrị gị Chineke n'ihi nzọpụta ha. Ekele dịrị gị Chineke n'ihi mgbapụta ha. Mezuo ya na ndụ onye ọbụla. Anyị arịọ n'aha Jizọs. Asị m na aka oto ga-adị n'ọnụ gị o. Kedu onye ga-enye aka oto taa? Welie aka gị elu, were aka nke ọzọ bikwasị ebe ị nwere nsogbu ahụ. Chineke, anyị na-akpọku gị n'aha Jizọs. Anyị na-ekele gị n'ihi nkwa nke ị kwere anyị. Anyị na-ekele gị n'ihi owuwe anya nke ị nyere anyị. Anyị na-ekele gị onye nwe anyị n'ihi ntụkwasị obi nke anyị nwere taa, na dịka anyị na-elekwasị Jizọs anya wee kwere na onye nwe anyị Jizọs Kraịst, onye bụ onye ogbugbo nke nsogbu anyị niile, nke mkpa anyị niile, onye mgbapụta anyị na onye ọgwụgwọ anyị. Anyị maara na ị ga-agwọ onye ọbụla ọrịa ya ka ọ na-ekwenyere gị maka ọgwụgwọ nsọ. Ya mere Chineke, anyị na-akpọku gị ugbu a ka ọgwụgwọ nsọ gị wee rute onye ọbụla aka n'aha Jizọs. Anya ndị ahụ kpụrụ isi, ana m enye unu iwu, mepee ugbu a n'aha Jizọs.
ntị chiri echi, ana m enye gị iwu mepee n'aha Jizọs. Ihe niile zara aza n'ime ahụ ma ọ bụ n'elu ahụ ebe ọ bụla ị nọ, gbafue n'aha Jizọs. Ihe zara aza n'olu, ihe ọ bụla nke na-ekwesịghị ịnọ n'ebe ahụ, ana m enye gị iwu gbafue n'aha Jizọs. Ọrịa kansa ka agwọ gị n'aha Jizọs. Ọrịa ọnya afọ ka agwọ gị n'aha Jizọs. Nsogbu ọbụla nke dị n'ime ahụ, ihe mgbu ọbụla, ana m enye gị iwu ka aka Chineke metụ gị, ka ịdị mma dajụọ n'aha Jizọs. Onyenwe anyị, ka arabụ ihe niile ụmụ gị na-arịọ gị, ma n'ebe a ma n'ezi, n'ebe niile ụmụ gị gbakọrọ, ana m arịọ gị Chineke anyị, gosipụta ike gị, gosipụta ọgwụgwọ nsọ, gosipụta nnapụta, mee ka onye ọbụla nwere onwe ya ugbu a n'aha Jizọs. Mee ka ihe ịrịba ama gị pụta ihe, mee ka ọgwụgwọ nsọ pụta ihe, mee ka nnapụta ahụ pụta ihe. Onyenwe anyị, dịka anyị na-eti eme n'ikpeazụ, ka emezuo ya na ndụ onye ọbụla. Ekele dịrị gị Onyenwe anyị, ekele dịrị gị Onyenwe anyị. Emezuwo ya, emezuwo ya, emezuwo ya. Anyị na-ekele unu n'ebe ọ bara ụba n'unu sonyere n'ihe mmemme nke GCK kwa ụbọchị nke taa. N'ezie, oziọma anyị nụrụ bụ ihe oziọma gbasara Kraịst na ịhụnanya oge o nwere n'ebe anyị nọ. Akwụkwọ nsọ mere ka a mata na Kraịst bụ enyi nke na-anọ nso karịa nwanne. N'ezie, dịka ige ntị n'oziọma ndị a, na-eti ihe anyị nụrụ n'ọrụ, Onyenwe anyị ga-agọzi gị n'ebe ọ bara ụba. Ụmụnna m, ana m ekele unu. Obi anyị na-asụgbo n'ọṅụ ịhụta na unu na-esonyere anyị n'ihe ememe GCK nke anyị na-eme. Ọ ga-amasịkwa anyị ma ọ bụrụ na unu ga-ezi anyị ozi ka anyị mara ka ozi ọma ndị a si emetụta unu na ihe ndị ọzọ, ihe gbasara ọdịmma nke mkpụrụ obi gị. Anyị ga-achọ ka anyị nụta ihe unu na-ekwu maka ya, ka anyị wee nwee ike inyere unu aka. Ya mere anyị ji wee na-asị unu, dịka ị na-ele anya n'ihe onyonyo, ị ga-ahụta ebe edere ọgwụ ozi anyị www.gckhq.org/connect. Ọ bụrụ na ị ga ebe ahụ, ị ga-ezi anyị ozi, anyị na-aga akparịtakwa ụka. Anyị na-asị ka Chineke nna na-ezute gị ma na-eme ka ihe niile nke itinye aka na-aga nke ọma n'aha Jizọs Kraịst.